Ogidi ekene unu. Ogidi ekene unu. Umudoma ekene unu. Daalụ. Well, anyị sị ka anyị mee ka esi eme. Unu n'anya ndị bụ n'iru unu bụ Ogidi unu nọ n'abara. Ọ nwunye anyị. Ibe mere unu mere anyị. Anyị wee sị na anyị ya ka anyị mee ka esi eme. Unu ezi anya ebe anyị wee gaa. Na mmanya dị ya na ebere otu dị ya. Ọ bụ ndo ka anyị atụ unu. Anyị na-atụ mmadụ na na-atụ anyị. N'oge ọba anyị ugbu a. Dịka otu wee kpọtakwọrọ. Ogidi ekene unu. Daalụ. Yes. Ogidi Union. Ogidi ekene Nigeria kwenu. Ndị Ogidi Union ana m ekene unu. Na ọbịbịa unu bịa. Iso anyị wee ruju nwunye anyị bụ nwunye unu. N'ofu onye otu unu rapụ. Wee sị unu bịa kwuru ugwu. Ebe uche ama na ọrụ jinsi anyị na-ekene gị. Ma ọ gọ m beris anyị bụ enjinia afọ mụ na uche n'ụlọ Ogidi Union. Daalụ. Asị m na aka unu ihe a etu unu si eme dị mma. Because na onye ọ nọ Onitsha na-abịa ngọ n'Ogidi Union Onitsha branch ma na ọ nọkwa Onitsha. Ama akwụ ya. So na and onye ọ na-anọ ebe a amago na onwe mmadụ na Ogidi dị too much. Ara ama aka. So ana m ekene unu. A sị na ọnwụ elu elu adịghị n'etiti ndị be anyị na unu ncha niile n'aha Jizọs. Ka Chineke gozie unu mmaji kwuru mmaji n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Daalụ. Ogidi Union ọ ya dị unu na mma ọka injinia. Ihe onye Ogidi injinia isi nọ. Injinia dị arụ ọrụ n'ụlọ elu injinia. Injinia nwanne mmadụ. Nna keke otu gị ebe ochie. Ka aka ekpuchi ọnwa keke otu gị. Tochukwu nwanne mmadụ anyị kenere. In a position and from Onitsha and the 5 and 7. Yes, sorry. Okay. I thought I have to go area. Have to go area. 5 and 7 should light Onitsha. 5 and 7 photos. Onitsha, the yard.